Yeah, viewers all over the world. My names are Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm a nation hypers. Amụkwazi m onye isi nchụaja ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Amụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ spirituality, tradition and culture. Yes, ihe m na-achọ ka akọwalụ gị na o nwere ihe dị iche na spirituality, tradition and culture. Yes, spirituality is one all over the globe. Ihe dị iche bụ na mba na-asụ n'onu n'onu mana akwụ ụkwado bụrụ ofu. Mana culture bụ omenala ndị. Yes, tradition bụ ọdịbendị. Ihe bụ tradition na be ndị a na etu ndị a si eme. Ọnya bụ ihe dị iche. So mana achọ ka nkọwalụ gị, spirituality is sacred. However, traditions they revolve over time as human being evolves. Tradition bụ ihe na-agbanwe agbanwe, kwesịkwara ka a na-emekwa upgrade, na-ewepụkwa ndị dị mkpa based on the reality of life. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya taa, mana achọ ka nkọwalụ gị na Chukwu bụ ofu all over the world. Chi nke ukwu adịmakwu maka the unmovable mover, the creator of the entire universe is one. Then and mba niile nọ n'elu ụwa na-efe ya bụ Chukwu n'usoro okpukpere nke ala ha. Yes, mana ofu Chukwu dị. Therefore, anyị bụ mmadụ, anyị bụ mmụọ, Chukwu bụ mmụọ. So spirituality is one. Anything aside that, the man only one practice spiritualism. So spirituality were morals. That guy there. But before we dive into today's lecture, proper important announcement. We are in the month of June. Our monthly ritual for the month is still ongoing. Eze-Ana. We started group ritual over 4 years now. We have massive testimonies. As you all know, we don't share testimonies on social media more, even in Eze-Ana TV. Makanodro necessary is not why we are here. But I can tell you that Chukwu na-emere onwe ya. Ọ bụrụ na ị chọrọ iso ya monthly ritual, ihe ga-eme we chat m na WhatsApp, forward your 3 prayer requests, then make token donation to the account number. Chat m na WhatsApp, I'll go other details we need for you in order to book you. My WhatsApp number is na screen 0805-7837-672. Now, n'isi ụtụtụ ejego in the temple chụọ aja gọọ for kwubi okwu n'isi ndị sonyela all over the world, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. To aka isi eme ụbọchị ọbụla till the last day of the month. Then anyị ga-achịkọta ya. So ndị sonyere na ya ga-enweta nchịkọta ya bụ aja achọrọ for the month. So ọ bụrụ na ị interested, ị chat ya m na WhatsApp. Now let's proceed. Kusi ya ama eto ogologo mana you pay attention, you will learn. Gịnị ka m na-ekwu maka ya? Ọtụtụ ndị mmadụ because of misconception na nghọta ha. Then ọtụtụ ndị mmadụ bịa a na-blame Igbo spirituality, for example, African spirituality. Then linking African spirituality with diabolic acts. Ụfọdụ a na-link ya with diabolic culture or tradition. I'm a reformer. I believe from there some tradition or cultural activities outlive their existence in the world of reality. They need reform. Any they can way and go to here address necessary based on today's reality. So I believe from there to here aka. Yes. Then manabekam can call again. N'Igbo spirituality worship Chukwu okike pụrụ ime ihe niile.
Yes. O nwere ka ihe nchọ ka nkọwara gị ọtụtụ ndị mmadụ na-eweta Igbo spirituality na-think na Igbo spirituality bụ idol worshiping. No. Then Igbo spirituality bụ a spirituality recognized na-enwere chi nke ukwu. When I was in India, ma na-enwere ha recognized na-enwere the gods, which mụ na gị anyị bụkwa chi ibe anyị. Anya ka anyị asị na mmadụ bụ chi ibie ma ọ bụ na ọgọ bụ chi onye. Yes, we are small gods. However, when I'm talking about God, I'm talking about the unmovable mover, the creator of the whole universe. He alone is God all over the globe. So when I'm talking about God, I'm talking about that unmovable mover, the creator of the entire universe. Onye pụrụ ime ihe niile. Now, I'm here to tell you, in Igbo spirituality recognize that chi ukwu, nya ka akpọrọ chi nke ukwu, maka na anyị ma na-enwere obere chi gasị. Yes. So mana ihe na-achọ ka nkọwalụ gị bụ, ọ bụrụ na ị ma na-enwere obere chi, marịzie maka chi nke ukwu anyị na-ekwu maka ya. So Igbo spirituality recognize the fact, but in terms of worshiping, we don't worship idol. I will explain. Kemgbe gịnị bụ worshiping? Enwere ihe a na-akpọ 3 categories of worshiping. Enwere ihe a na-akpọ dulia, nwee ihe a na-akpọ hyperdulia, nwee ihe a na-akpọ latria. I will explain. Then dulia bụ nsọpụrụ buru ibu mmadụ na-enye onye tọrọ ya anụ, onye bụ ya okenye. Nsọpụrụ anyị na-enye ndị elders anyị, ma ọ bụ ị na-enye ya elder brother, ya elder sister, na nsọpụrụ ị na-enye nne na nna gị. Ihe a niile bụ dulia. Ịghọtara ya? Ọ bụrụ worshiping. When I was growing up, it trained me in a way that I dare not be talking when my father is talking or my mother is talking. Even when I have different opinion. For any reason I want to suggest, I will plead for their indulgence and say, sometimes I look into my suggestion or the word has you can hear a later or the let's for it. But I will never dishonor them. Yes, or belittle them in any way. Ihe a ka a na-akpọ nsọpụrụ n'onu Igbo. Yes. Nsọpụrụ ndị a gụnyere nsọpụrụ anyị na-enye ndị nọ na tọrọ anyị. Enwekwara another stage of nsọpụrụ kakwanụ, dịka nsọpụrụ anyị na-enye onye eze. Abịakwute sị, eze ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Ị nwere ike isekpu ala dịka culture ndị si dị. Ọ bụrụ ndị Yoruba, ha na-esekpu ala. Ọ bụrụkwa ndị ugwu, nwere nke a na-akpọ nka dede, ebe isekpu bed down. Ọ nwekwara nsọpụrụ ọzọ anyị na-enyekwa ndị ndị nna anyị ochie. Ị nwere ike ofu nna gị ochie ma ọ nne gị ochie, imenatara ya, o tie aka n'azụ ọsọ nwa dị ya aka ọgbọ gị. Ma ọ bụ nsọpụrụ anyị na-enye His Excellency, enwere ike ọ bụrụ gọvanọ, nwere ike ọ bụrụ president. Ị bịa na encounter with those people, sọpụrụ enwere ike bend you down when greeting such a person, or ụfọdụ jiri aka na abụ. Those things gosiri na na-asọpụrụ ya maka ogo dị elu Chukwu okike nyere ya ka ọ nọ that position ọ na-eme occupy, that seat ọ nọ ya. The same way anyị si akwanyere igwe ugwu maka ihe that throne ọ nọ ya. Then ma ọ bụ nsọpụrụ anyị na-enye ndị nsọ, the saints, ma ọ bụ nsọpụrụ anyị na-enye okwu mmụọ, altars. Ịghọtara ya? Ịnwa na onwe gị makwuru ọ bụrụ na ịbata na court, his lordship nọrọ na seat ya. Na ịbata na court, eche epụ ebe agwụ. Yes, I na-eme those things from the genuflect. Those things they are doing is never worship. Ịghọtara ya? Then mana enwere the highest of them all bụ worship, agbọrọ latria. That latria bụ the nsọpụrụ kachanụ a na-enye the unmovable mover, chi nke ukwu. Ọnya ka anyị na worship. Kpatara na ndị Igbo, we reference aquarium, we reference Ogbugbu, Amadioha. Ndị a niile bụ ndị ajelu nke Chukwu in Igbo spirituality. The same way ọ ga-abụ in Christian religion as spirituality. Asị na enwe 9 choirs of angel, the throne, the cherubim, the seraphim, the archangel, and rest of them. If you get so, they reference them.
but not worship. So in Igbo spirituality, that is why na mụ nwa personally nje ịgwawa okwu n'ekwubi okwu na ebere aga m asị n'aha Chukwu okike pụrụ ime ihe niile, adị m ekwu n'aha Amadioha. Ịghọtara ya? Maka na Amadioha bụ angel nke Chukwu. Etu a ndị ụka ya asị gị na enwere principalities and powers, na enwere entities of powers, na enwere hypersonic beings, na enwere beings from the luminous height, na enwere beings from the light region, and so on and so forth. Na enwere elders, 24 elders and rest of them. Etu a ka esi bịa n'Igbo spirituality nwee asị gị nọ ndị aka na ndị egede. Na enwere ndị Igbo, na enwere the ancient, na enwere ndị anikantana, na enwere ndị ichie. Ihe a niile bụ kada of recognition in the spiritual realm. So were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ the same thing. In Christianity ha ga-asị gị na Archangel Michael bụ onye dị in charge of the Archangel, onye fụ in charge of ije ọgụ the battalion. N'ọdịnala Igbo enwere ike ịsị gị na ọ bụ Amadioha, ma ụfọdụ asị gị na ọ bụ other masculine entities in Igbo spirituality. Ihe niile abụ the same thing. When I was in India, I took my time to study about their way of worship, the Hinduism, and I recognized the fact that I na ha na-eme almost the same thing. Etu anyị si nwesi ogwugwu nwa Amadioha nwee udo ka ha si nwekwa nke ha. Then mana ha nkwa the supreme being akpọrọ Bhagwan. Gịnị ka m na-achọ ịkọwara gị? Spirituality, whether of Hinduism, Shintoism, ndị na-eti isi na Christianity, we are talking about the same thing because Chukwu bụ ofu. Yes. Then culture bụ ebe niile ka akpasi aka. Enwere some forbidden cultures. Example, when we so obodo ụfọdụ nwere negative traditions, it has nothing to do with Igbo spirituality. That is where people are missing the point. Some people are matching Igbo spirituality, tradition, and culture as one. No. Example, masquerading is a cultural thing, has nothing to do with spirituality. Masquerade, some of these people now know behind the masquerade, abroad traditionalists, abroad spiritualists. But how just masquerade? So masquerade is not, you not link it with the Igbo spirituality. Mother only one nwere ike ịnọ behind masquerade. Etu a ka ọ dịkwa tradition. Enwere some tradition ụfọdụ dị forbidden. Yes, anyị nwere nwa Igbo spiritualist ga-asị gị na ihe a adịrọ mma ka mmakwado ga-atụ. O nwere obodo ụfọdụ ihe ebe based on their tradition ha sị gị na ndị a bụ osu caste. Maka na practice otu osu caste system. Indirectly ha ma apụta open, mana ha ga-agwa gị na ndị a bụ osu maọbụ na ndị a bụ uru. This has to do with tradition. Has nothing to do with Igbo spiritualist. Igbo spiritualism. So gịnị ka m na-ekwu maka mana ọtụtụ ndị mmadụ na-emis ha niile up. Enwe bụ omenala ụfọdụ emelụ adịrọ mma. Instead of ndị mmadụ ga-ekwu ka agbanwee ya ebo Igbo spirituality. Example, ọ bụrụ na o nwere onye nọ n'obodo na-akpa nsi na-egbu ndị mmadụ in the name of nọ na-eme masquerading. O nwere masquerade ya nwa ọ nọrọ na-akụ ndị mmadụ ajọ ọgwụ na-emegide ndị mmadụ ebo ya ọdịnala. Achọrọ ka akọwa ka efopụ ata na ụka. That is my mission. Ihe na-achọ ịkọwara gị bụ na onye na-practice spiritualist nwere ihe eji ama ya. Onye ọbụla nwere ike ịbụ onye na-practice culture, ma ndị nọ into occultism, ma ndị nọ under some Christian self so emekwu ihe gbasara culture and everything. So onye ọbụla culture bụ ejiri mara ndị tradition wo omenala ndị ọdịbe ndị ha maka na ihe ndị na-asọ ka ndị na-eri. In our own tradition n'ebe Igbo nsi bịa, we don't keep python eke. Ịma na enwere ekwe nwe ọhịa nke a dị iche, nke a bụ those big type python na-egbu mmadụ. Ndị anwa we can kill them, all different species. Mana enwere eke ụnọ, those ones not small, they can kill human being. Those ones were a symbol of our cultural stuff. So by so doing, ọ bụrụ na for any reason Igbo eke nwere ihe o mere gị, enwere process ị ga-eji wee mee ihe gbasara tradition dị na ya. Yes. Edutara m when I was in India, n'obodo a na-akpọ
Kulu Manali. You know, na Kulu Manali, if monkey is plenty. I began to ask questions. Asem na monkeys were the symbol of the gods. Na beha based on their tradition. Etu esi wee jee n'ọka ịchọ ka gị na ndị ọka nwee problem jee ọka gbuo enwe ọka. Gị na ha ga-eti ukwu n'ofuta ụzọ. Etu aka ọ dịkwa na anyị nwa bụ ndị a na-edo. Igbuo eke na be anyị na-agaghị eti ukwu n'ofuta ụzọ. Ịghọtara ya? Etu aka ọ dịkwa ụfọdụ nwere customary related to ịnụ nwaanyị ime burial. Some of them need to as undergo change. Onwe nke adrozi necessary based on the reality of present day time. I wipe way off. Ekweta na that one. Even in Igbo spirituality way of practicing our lessons, and we're for the hard road necessary. Like mama, onye na hide under the umbrella of Igbo spirituality. Na-eme oje church oburi ebuje n'ụzọ federal government rụrụ ma ụzọ steeti rụrụ tide road. I'm totally against it. Na mgbe buru gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa a na-enwe ebe a na-akpọ ebe ọtụtụ aja. Obodo na-ewepụta amadụ na ebe a wee ebe ọtụtụ aja na be nna anyị Oraifite ka nwere ebe ọtụtụ aja na eke be anyị. Onye iburu aja gị jee ebe a nwere onye ga-asị gị ya. Yes, mana ọ bụrụ n'ụzọ gọọmenti rụrụ adị m against it. Abụ m onye ọdịnala. Emụnwa na onwe m personally nwere ebe ọtụtụ aja m na nke m nwa. Since na some communal place, ụfọdụ n'ime ha azụbaghị ana, ụfọdụ obodo ha amaghịzi ebe nke ha dị. Mana personally I have my own land. So etu a ka ọ dịkwa. Ihe m na-ekwu bụ mana enwere ụfọdụ ihe dị wrong ndị mmadụ na-eme adịrọ mma. So ihe m na-achịkọwa bụ onye bụ onye ọdịnala na-ehighị eji m onye ọdịnala na practice spiritualism. Onye bụ ezigbo onye ọdịnala na-asọ nsọ ana. O nwere ike ịnọgido je kpọrọ nwunye mmadụ ma ọ were ihe nsọ ana. Ihe niile bụ dos nsọ ana nke onye ọdịnala ị ga na-asọ nsọ ana. So ọ bụrụ onye bụrụ dibịa ọ bụrụ onye ọdịnala. Yes, ọ bụrụ onye bụrụ spiritualist ọ bụrụ onye ọdịnala. O nwere ndị bụ spiritualist mana ike ha ji alụ ọrụ bụ occultic powers. Ịghọtara etu aka ọ dịkwa na pastor. So ihe ya eme mmadụ ka ọ bụrụ the real traditionalist, that is ezigbo onye ọdịnala. Igbo spirituality bụ onye na-asọ na-edebe iwu a eji wee tọọ ntọala n'Igbo. Ikwu ọsịghị na ana na-egbu mmadụ. Ihe ọbụla bụ nsọ ana ọ etinye aka ya. So ọnya ya eme ọ bụrụ onye ji ọfọ. Maka nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ na ọfọ ma onye ji. So ọ bụghị na onye agha nara asọ nsọ ndị a, forget it. Then abịa na tradition anyị kwenyere na enwere some tradition ụfọdụ niile ka akpa ha aka ndị nwere uru ha bara. Ịghọtala etu a ka ọ dịkwa n'usoro anyị nwa bụ kwenyere n'ụka ọdịnala. O nwere some certain reforms anyị na-eweta. Yes, anyị kwenyere na enwere ike ịlụ place of worship of Chukwu oke pụrụ ime ihe niile ọ dị befitting to suit the current day reality. Na ọ bụrụzi oge ndị mmadụ na-anọ na-practice their ọdịnala belief under the shanties or under the unkept environment. So I believe from a belief in there. So mana ihe m na-achọ ịkọwa bụ ọtụtụ ndị mmadụ kwụsị na mix up Igbo spirituality, tradition and culture. So onwe onye ọbụla ga-etinye aka n'igbu mmadụ ma ọ wee kwafu ọbara, believe in me, onye a da practice Igbo spiritualism. Ịghọtara ya? Onye a mee nsọ ana under Igbo tradition, onye ahụ face the consequence nke pụọ alụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri eme, chat me on WhatsApp. My WhatsApp number remains 08057837672 on the screen. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya. N'ihi na ọ mazuru ihe niile, obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.